no so yo na. Iwanya mele ka ndi wo bora ra na imo. Iwanya mele ka ndi wo so. Iwanya mele ka ndi wo bora ra na imo. Andi mo le ma andi nya la. Waya, onye gịnị ike eme enu, ugiri na ọgwụ ayaka agbara tụrụ. Waya, onye gịnị ike eme enu ebe n'ụwa onye ọma. Anyị jere njeje abụọ na nke maịtị ndị abụla ọgaranya ndị ọ ga-adịla mma. Maịtị na ọ ga-adị ezo igbo. Nkeji abụ ọgụ ka anyị bịara olile. Kedu maka nna ndị nwaba ma Chukwu? Akwụkwọ ego na ndị oyibo. Egwu na-emere ma ọgọ n'anya onye nkeji abụ ọgụ ayaka. Ịmata obodo ike ndị oyibo ndị gị na watara mma. Kedu Chukwu dị ezu eme na nkata. Kedu lara ezi ike echi. Igwe nọ n'eyi na ana ndọrọ ya aka. Kedu ebe ma ndị Igbo na-emere ike oyibo? Obama na America, Obama na Igbo niile. Kedu abụghị ego oyimo, abụghị ego nwamba ya, abụghị oyimo na ala. Mmadụ oge aja aga. Mmadụ ego na-ahịa azụrụ azụ, mmadụ ego na-ahịa azụrụ azụ. Jeli nkeji abụọ bụ na eje n'olili. Uche ji nwe aka mma oyi aka mma onye ọhịa dịle mma ụzọ igbo. Ndị chọrọ m ọrịa n'ogbe ife ihe. Ozi ihe nna ya Chineke ogologo ndụ na n'isi.
ọcha ya ochi eze alụdị onye ọchị mazị mana agba n'ike mmanwụ na-abụ ọgụ egbegbuo no mamalu ọbala dịle dibịa nnawa dibịa daalụ onye ọmụmụ mmadụ oge ji aka ahụ onye ọmasị na-eze amanụka ụdị ọbụ jere igbo niile anyị chọrọ nketa afọ obodo obodo nwere mmadụ ọtụtụ Hausa na na ntoje na alụọ n'ịba onye nwere chukwu gozi onye ndị nwere chukwu gozi onye ọka na alụ chukwu onye ọbụla nwere anwụlie onye dị ndụ n'ọnya gbara first ụfọdụ nọ n'ahụ ọhịa ụfọdụ nọ na machụarị n'ụka ọmọdé chukwu gosi ndị ekwu adịghị adị ọmọdé na-adị ndị eji eche ọga mmasịgo ọmọdé ọ ga-adịrị gị mma ọmọdé n'ọga ọmọdé n'ọga eze ndị egwu ọmọdé n'ọga ọmọdé na-alụ ọlụ ọmọdé n'ọga eze ndị egwu ọmọdé n'ọga onye ọga na-ase ndị ọmọdé